Onyame Uretal ụmụ Anambra onye nwe egwu ọbata owere egwu oke na nwanne ị ga-anụ ya karịa ka ewere ya Bangro India kwenu iya Bangro India kwenu iya Bangro India kwezuolu uche ba Wait,
Bangro ya bụ Bangro India ebe ibi atụ ego kubele nwana agba mbọ ala ibu osisi dị n'iwu mmadụ n'ụwa emetụnye aka ibu Super Black Starboy India listen akene your mother Egon Edwin wabu nwanne ofu ya ni yora akụchali n'obi eze na ọ bụ nne na ya nweli o well ojimanụ Egon Edwin wabu nwanne ofu ya ni yora ma o ne ọ bụ nne na ya nweli ezi nwanyị n'ịmalụ akwụchali n'obi eze ya bụ na ndị obi eze Elia Starboy isi na kelele gị Yos Brothers Chinedu Edo yana Chukwu Jideofọ Toms egwu aka eji ebi elu onye nwe uche onwe ego ma uche bụ akụ nwanne Chukwu Jideofọ oyoma Toms ke na-aza Chukwu Jideofọ Toms na-egadi ode n'ụwa Elia Starboy Super Black isi na kelele gị Nnameke Okoto alụsị na ụmụ eze anamụ ọ bụ Super Black na kele ya Nnameke nwanne m Okoto alụsị igwe alụsị Super Black onye ọma ya si mụ kelee ma uche bụ akụ egwe Super Black odogwu na Bangro India oge na esi na kele your speak boss ogu man alone Chief Akune na Ghana esi nwa nwa ọba anam esi na ngwa uche kwa Big Boss odogwu ogugo nwanne alone Chief Akune odogwu na Super Black na kelei Edwin wabale well ojimanụ Super odogwu Super Black oyoma odogwu na Bangro onye anyị na-eli ego ya ka anyị na-etu omego onye anyị na-eli ego ya ka anyị na-etu omego Super Black oyoma odogwu na-agba uche gwa uche ka iji ebio ụkwụ iji jee ya ụkwụ ahụ ka ị ga-eji nata ị ga-ejegwa obodo jee anyị ejegwa obodo jee nata egbe
enwelu ụmụ kingdom hello chimanu bọọlụ ọgụgụ ba ọmao lalibo enwelu ụmụ kingdom mmadụ ka eji ebi uche ba nwanne m elu ụwa olúwo púpọ̀ nísìnyá kẹlẹ́lẹ́gẹ̀ Mr. Chris Ude the Kido Travel and Tours Nigeria Limited mú ẹ̀wọ́n ló mú ẹsẹ̀ ṣì Chris Ude nù ọyọ́ máa mú Chris Kido máa Chukwuzie Kido ní Travel and Tours Nigeria Limited lódòkó olùmọ̀ àti àìjẹ́ ẹ̀mọ́ ọ̀nà. Olúwa gbogbo wa yasi mú kẹlẹ go uche wa kọnẹ olúwa ẹ ẹbí àìjẹ egbe bẹ́ẹ̀ lọ jù mẹrin ọnẹ egulo ndé ìjẹ mọnu ní nàbíàlẹ wa kàná mọ ẹ mọ wàá gbó. India. It's not gonna
igwe na Italy. Abụnwanne m abụbele Odogwu nwafọ ọzọba igwe na Italy. Chukwu gozie gị. Ifeanyi Ọgụgụba ya sị na nkịta ego uche bụ akụ nwanne m dị n'ụwa ya. Mmanwụ eji ego obodo jee n'asa yours friend Charles Okeke Igwe family mwewelu mu Anam Ekwe na Eze na-eme na Anam India. Hello Jimanu Charles Wanema Charles Okeke Igwe wa mwewelu mu Odogwu na Libya Ifeanyi Ọgụgụba dị n'ụwa ya sị m kele yo. Starboy Odogwu ebu mmadụ ka weduwe onye lele gị mmadụ ka eji aka abịa ife izala n'afa ya ka ị na-eme efe izala n'afa ya ka ị na-emelu chiko ebu mmadụ ka eji aka mmadụ ka nwanne m isi na nkenelugo chudozie wee ma nwanne m mmadụ agha Odogwu ya bọdị na nweme ezi papa chiemeli n'ụlọ ememe chudozie ma wee mmadụ agha mọda mọbile ịdị akị na mmiri usebe uche ikike dị n'ụwa ya. Mmadụ ka nwanne m isi na nkene Ifeanyi nwanne m Ifeanyi nwe selesi onye ọma amụọ bụ abụ Ifeanyi nwe selesi wa na mmụọ bụ ana m mmadụ ka si na nkene ya elo Jimanu mmadụ ka nwanne m onye ọma isi nkene elu gị Paul Samuel ya bụ abada koko mamụ ikwu ime ya bụ spabla ya si kene ego uche bụ akụ nwanne m dị n'ụwa ya. Uche ka eji ebi idu sija saba kere sija kere iba sawa Maduka ibu Maduka isi m kene Ajameke mụdọji nwanne m dọji wee gụba ya bụ nwunye na-ewa ọma nwunye ọra dike yọra na ebe o si eje elu gomanda blọk Ajameke ma ụdọji egwu ọba nwa ihe na one of yọra Anam gomanda blọk Superblack na kene uche bụ akụ Basili nwanne m okwugo meli tiori ka ị na-aza Basili okwu omeli okwu tiori mmadụ kedu ihe ọ sị na kene uche bụ akụ ahịa mmadụ kanụ mmadụ ka nwanne m obele nwa nwere obi Chukwu gozie gị si a na-awọrọ atụ ife na-agwa gị uche bụ akụ anya bulugo nwụlele ya anya bulugo nwụlele ya mmadụ ka isi na kelele gị Chukwuma Okeke Nneke Elias Okeke Nneke
eji achị onwe ya ka mmadụ ji achị onwe ya dị n'ụwa ya. Idiala nọ ndị ọma ọ bụ ndị Bangro, ọ bụ ndị Bangro India ndị na-emele mmanwụ mụ bụ chụmụ ya megwu mmadụ kawale egwu akọwa mana ibu ele-emeli iche ife ahụ ka o ji ebi ya ka o ji agba mba ka ahụ ka ndị aka egwe mụ weti nkọ ya ndị egwuregwu mmadụ ka esi na kelele gị Sunday man mana ọ bụ ndị anyị biri obodo Sunday man uche bụ akụdo ya ka eji ebi elu ya ka eji achị ọkpọ uche ka mmadụ ji nwere onwe ya ọ dị n'ụwa mmadụ konye ọma spọpụla odogwu na Bangro isi na nkele ofe ya bụ ọbịa nwadidi nwa nwere obi nwa ego ya bụ onye ọbịa ya bụ ọbịa nwadidi onye ọma ọrịa m ọbịa odogwu uche bụ akụ nwanne ego Disemba 214 anyị nọ n'ime onye ọbụla na-agabe ya udo n'ọnwụ ekpere ya ka ndị ebio ụkwụ ijije ndị a ụkwụ ahụ ka ị ga-esi n'aka mmanwụ ejego obodo jee nata mmanwụ ejego obodo jee nata anyị ejego obodo jee nata anyị ejego obodo jee nata mmadụ kedu esi na nkenale gị the family of yours boss LS Kibo Obi Iwoba mekene ọ bụ mmadụ kedwe ọ sị na kene ya n'uche bụ akụ mmadụ kanụ obele nwa were obi ọma esi happy December I wish you good luck long life and prosperity when you are life try hope one when you are life hope abụla tụrụ tapa madoka madoka esi na kenele gị onye ebuchi nwa bụ eze kọmputa wizard na India nwa mmụọ Balechi nwanne Chuno nso na Malaysia onye Chukwu gwa m onye bụ Chukwu onye bụ Chibienu nwa bụ eze kenaza kọmputa wizard odogwu na Bangro India ebe ibi atụ ego India nwa Balechi nwanne Chuno nso Malaysia ka ọ dị ebio uche bụ akụmale m onye ọma abịa ike idu Ikechukwu nwa bọọlụ afụ nwere ote na mmanwụ na-emeri mmadụ kawana ma onye ọma ya si kene gị Ikechukwu egwọlụ afụ nwa Elotenna the Sergeant Kuma na mwenwelu m anam mekele onye ọma ọ sị nwanne ma ọ sị Nwachukwu odogwu na Malaysia spabnak onye ọma ya si kene n'uche bụ akụ uche ka eji ebi ya bụ akọ na uche dọwana wee lọjiba egwu na-atụ afọ ụzọ madifend ọbụla by skimbe na ọ by skin na skimbe ị na-akọ akọ na ịbịala ka akọ saa
na nkene yi uche bụ akụ elozimenu Simon Wanema nwodu aka Igbo odogwu na Warri Simon nwodu aka odogwu na Warri Super Black Starboy na nkene yi uche bụ akụ September 214 ka anyị nọ n'ime onye ọbụla ga-abịa n'udo na ọnwụ na-ekwu okwu asị ekwula okwu ịkara ekwu onye ọma ọ sịrị nwanne m a nwa isi ọba onye ọma alamopo Super Black onye ọma ya sị kelee uche bụ akụkụ alamopo ma nwee ego obodo je nata edego obodo je nata edego obodo je nata edego obodo elojimelu alamopo na ndị obi ọrama etiti mekene yi Chukwu jidọfọ ọnụ Chukwu jidọfọ wekwese nwanne m ọyọma ọfọ koroko daa ya bụ mmadụ ka ya si nkele uche bụ akụkọ mmadụ ka ọlọjimelu ọfọ koroko daa nwanne ejike ekweze na ụmụ ọrọlụba mekene yi onye dịka odogwu mgbe mmadụ aga ọlaba etiti odogwu n'ọhịa ebe ọchịagha na nam odogwu Naịjirịa ya bụ mmadụ ka ya si nkele uche bụ odogwu dị n'ụwa uche ka eji eju onye dịka nwe mmadụ aga ọchịagha na anam odogwu India mmadụ ka Edwin ọ sị na nkele gị ọ ya bụ osisi dị n'iwu na anam taa ebe mmanwụ eji ego obodo jee nata anyị eji ego obodo jee nata anyị eji ego obodo jee nata Ọstino n'ogwu Ọstino nwanne m Ọstino bes ibu Okonyaka ka ị na-aza ọbịa ike mmadụ ka eji eju Ọstino best Okonyaka wa na anam nwa edezi ụlọ Ọkafọ na ọrama etiti odogwu India Ọstino onye ọma ya bụ mmadụ ka wedwin ya si kelee uche bụ akụkụ abịa egwu aka iji ebe onye uche onwe ego mmadụ kanụ ibu obere nwa ụkwụ iji jee ndị a ya ka ị ga-eji nata ụkwụ ahụ ka ị ga-eji nata ị ga-ebuli ikike ebe atao ife eze alụ n'afọ ife ahụ ka ọ na-akpụ ịbụ mmadụ ka ịbụ Super Black mmanwụ eji ego obodo jee n'aka anyị eji ego obodo jee n'aka mmadụ ka Edwin mekele gị odogwu India Elias Starboy mekele yi ebe ị ga-iji na-eti taa na-ekwu okwu ọ gba eme luki ka eji ama ndị nwere ife ndị eji bilinu ndị ji ebe olu ndị ji dị egwu maka nnabụ ndị ji eme ọnụ onye ụmụanas nwanne dọmụ na-eje egwu elili ejike ego odogwu Naịjirịa